nna n'aka gị ka anyị na-etinye mkpụrụ obi mama anyị bụ Caroline. O were anyị anya na site na nchekwube anyị nwere n'oge Yesu Kristi bilie ọzọ n'ụbọchị ikpeazụ dịka ndị niile nwụrụ n'ime Kristi. Anyị na-ekpere gị n'ihi ihe ọma niile nke iji gosi nwa odibo gị na ndụ nke a pụrụ ịnwụ anwụ. Ihe ọma ndị ahụ bụ ihe rịba ama nke anyị ji amata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere, biko were ebere gee ntị na arịrịọ nke anyị na-arịọ gị onye nwe anyị. Kpọrọ nwa odibo gị bụ Caroline ọnụ ụzọ nke Paradaịs. Nyekwara anyị bụ ndị ka nọ n'ụwa aka ka anyị jiri nkụzi nke obe na-akasịrịta onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eji zite Kristi. Otu ahụ ka anyị na nwanne anyị na mama anyị Caroline ga-esi nọnyere gị. Anyị yọrọ nke a site na Kristi dị nwa n'anya. Biko onye ọbụla ga-anọ ebe ọ nọ ka anyị wee nwee ike kpee ekpere. Only one Yesu Kristi gị nọ n'ime mkpụrụ ụbọchị atọ wee soro ahụ gọzie inu nke ndị kwere na gị. Ya mere ndị na-agwa gị niile wee nwee nchekwube karịa na ha ga-esi n'ọmpi ndị ọzọ. Biko mee ka nwa odibo gị ma nna anyị bụ Caroline Akudolu nwee ibi ịnọ n'ime nke a zuru ike na ndokwa. Ka ọ nọ na ya ruo mgbe ị ga-ekuli ya wee nye ihe gị onwe gị bụ mbilite n'ọnwụ na ndụ. Mee ka o were ọkụ mgbe iwu gị hụ ihe dị ebi ebi n'eluigwe wee dị ndụ na-achị efe efe efe. Amen. Ugbu a anyị na-adọnye ahụma nna anyị na mama anyị bụ Caroline Akudolu n'ala ka ọ na-achị ebe o si pụta. Anyị na-eme nke a n'ihi na ọ masịrị Chineke jide niile isi na ndụ nke a wee kpọpụta nna anyị. Kristi bụ onye mbụ nke si n'ọnwụ bilie. Ọ bụkwa onye nke ga-eme ka ahụ anyị tara adọkọ wee nye ahụ nke ya ụzọ ihe. N'ihi nke a anyị na-etinye ahụma nna anyị n'ala n'aka Chineke ka ọ nọrọ ya n'udo nke ya mekwa ka ahụ ya binye ọzọ n'ụbọchị ikpeazụ. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Nna anyị nọ n'eluigwe, ekele Maria. Otuto dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Otuto dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ.
Sobrina na nwa na mmụọ nsọ. Née Ejisilike debe onye nwe anyị. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Nna anyị nọ n'eluigwe. Ka anyị kpee ekpere maka nwanne anyị na ọha anyị bụ Caroline na Akudolu. Ka anyị yọọ ọbụla anyị Jesu Kristo onye kwuru sị, mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla kwere na ma ọ bụla a ga-asị na ọ nwụrụ anwụ, ọ ga-adị ndụ ọzọ. Onye ọbụla nke na-adị ndụ ma bụkwa na mụ agaghị anwụ ma ọlị ruo mgbe ebighị ebi. Ka onye gbara anya mmiri n'ihi ọnwụ Lazarus ije anya mmiri anyị arịọ gị Kristi. Ka ndị onye kpaghachiri ihe nwụrụ anwụ na ndụ ihe mama anyị bụ Calvin Akudolu ndị ebi ebi anyị arịọ gị Kristi. Ka ndị onye kpọrọ onye ohi ụka nchegharị na Paradaịs ihe mama anyị bụ Calvin ihe ndị ebi ebi anyị arịọ gị Kristi. Eji mmiri baptizim saa mama anyị na onye otu Kristi werekwa mmanụ nsọ baa ya ume ka ịkpọrọta n'otu ndị nsọ dị n'eluigwe anyị arịọ gị Kristi. Eji oriri nsọ nke ahụ n'ọbara gị wee sọọ nwanne anyị nwanyị na onye otu Kristi bụ Caroline Akudolu. Ka ihe ya fere na nnukwu oriri nke alaeze gị anyị arịọ gị Kristi. Anyị nọ n'ihu n'ihi ọkụ nwanne anyị na mama anyị na nwunye anyị na onye otu Kristi. Iji okwukwe na olileanya nke Chineke gasa anyị obi anyị arịọ gị Kristi. Ka iyo anyị yọ. Onye nwe anyị site n'akwa ka na-ayọ n'ime nwanne anyị na mama anyị bụ Caroline Akudolu. Nke mbụ, wepụ gị nwere okwu ya ime ikpebi uche gị, ekwela ka ọ daba n'afọ dịrị mmebi ya. Nke abụọ, mgbe wepụ gị dị n'ụwa a, esi okpebi ikpe jikọrọ ya na ndị niile kwerenụ. Mee ka ebere gị si otu ahụ jikọọ ya na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Née Ejisilike debe onye nwe anyị. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. O Chukwu anyị na-ayọ ebe anyị na-akwa akwa maka ọnwụ nke nwoke oke bụ Caroline Akudolu. Ka anyị na-echekwa mgbe niile ọnwụ nke anyị na-adịwanye nso. Nye anyị grasia gị iji kwado maka ụbọchị ikpeazụ ahụ site n'ịna-eji ndụ dị mma mgbe niile. Ka ọnwụ mberede na ọnwụ akwadoghị akwado ghara igbute anyị, kama ka anyị na-eche nche oge niile ka ọ ga-abụ mgbe ọbụla ị kpọrọ anyị ka anyị nwee ike iso banyere aṅụrị ebe anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Ka Maria nne nke Ejiji mmiri karịsịrị obi ebere, onye nkasi obi ndị na-eru uju anyere aka nwa ya mkpụrụ obi nke nwa odibo ya na mama anyị bụ Caroline Akudolu, onye nke hapụrụ ụwa nke a weta na ekpere nke ya dịka nne nwee ike ịgba ọsọ ọsọ ụlọ okike ahụ ọ na-abụ anya n'eluigwe biri na ya ebe ebe. Ka mkpobi Caroline na mkpobi ndị na-ekwe ọmụ gara aga. Jesu biko mere ya ebere. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa.
David only your weapons, only your weapon video, only your weapons. Where he trying to name me and I want to see that on me, you will be able. I'm going to open the age of the I want to see that on my bottom way to a radio in a season video. Weapon, I want to see that on part of the window. They are to our gamma. It's a ha, I want to see that on part of the two. I'm going to have I say happy. Agora tô eu, Maja.